ọma eji m aka na etelere ọfụma ka chifụrụ taa pụtara gị ihe ọma o webụrụ taa ka anyị si anabata gị n'ihe omume ka o si mee na nke taa bụ Tuesday ahịa eke mkpụrụ abalị 29 n'ime ọnwa 11 nke afọ 2023 cheta na ọ bụ n'Ogwumba telivishọn ka ozi anyị si erute gị aha m wee bụrụ Emilia Onyinyechi Nwankwọ kpọm Adaoledo mụ na onye isi ozi n'Ogwumba telivishọn ka nọkwa ya Maazị Mike Onobo ọ dị mma Igbo daalụnụ dịka unu mara na oru na ka ọ na-eru anyị na-asị unu enwere iwe na enwere ihe mere anyị ji na unu ji enweta ha anyị nya maka ndị na-ene anyị na ndị na-akpọ n'ekwentị mana ụrụ enweghị ihe o mere anya ya bụ na anyị bịa tata ka anyị gbapụ ya n'ọsọ Enugu traders protest maltreatment by soldiers. Nke a wee na-akọwa na ndị na-azụ ahịa na Enugu International Building Materials Market na-akọwa na ndị soja etinyere ebe ahụ ka ha bịa na-elekọta na-eche nche na-emekpazi ha ahụ ebe ọ dị ukwuu. Kedu ihe nwere ike ikwu maka nke a? Ọ bụrụ na ọ na-abụghị na Naịjirịa bụ obodo kpọdoro isi n'ala. Nke mbụ bụ na ndị ọrụ soja ekwesịghị ịdị na-apụta etu ahụ. Mgbe anyị pere mpe ọ na-abụghị gagide ife onye soja maka na anyị mara na enwere etu ọzụzụ ha dị, enwere etu ha si akpa agwa, enwere etu ha si eme ihe. Ya bụ na ịkpọpụta ha ka ha na-abịa eche nche bụ maka na Naịjirịa kpọdoro isi n'ala ugbu a enweghị ebe ọbụla ha nọ gị na ha na-abụ onyi karịa maka na mgbe ụfọdụ n'ihi ọzụzụ ha etu ha si enwere mmadụ dị iche na etu ndị ọzọ si enwere mmadụ. Ya bụ na ọma ntụ m n'anya na-erute ebe ahụ na ụfọdụ ihe ha na-eme ga-adị iche. Ọ ga-abụ ndị be anyị ga na-afụta ya dịka mmegbu maka na kedu ka ị ga-eji kpọpụta onye soja si nọkọta nwa ndị na-azụ ahịa ọ bụghị na e nwere ụmụ ihe pụrụ iche ama m ahịa ha na-ekwu ụlọ ndị uwe ojii etechakwana aka ebe ahụ ịgakwu na mgbago ị ga-afụ ebe ha kwụrụ sentere ebe ha tinyere road block ebe a na-eche nche bụ ndị soja ahụ a gbara gburugburu ebe ahụ dịkwu nso na ahịa artisan market a na-ekwu maka ya. Ya bụ na ịkpọpụta ndị amị nke mbụ adabaghị. Nke abụọ bụ na biko a na-agbanyeghị unu ka bụ mmadụ ọ bụ ọbara na agba unu na ya bụ na ijiri mmadụ na-eme ya ka anụ ọhịa mgbe ụfọdụ adịchaghị mma. Ọ bụrụ na unu bata anyị na unu na-emekọrịta unu tụọ anya na anyị ọ ga-abụ aka nri kpa aka ekpe aka ekpe akwụ aka nri. Biko ndị ọchịchị biko nụ nebere ya anya ka ọ ghara ịbụ na a na-eme mmadụ ka ndị Enugu na-asị gị iche na mmadụ bụ efi. Eziokwu maka na otu nwoke ebe a na-asị na etiri ya ụgwọ ebe ya jere nye mamịrị o wee bụrụ ihe dị ụmụ kịrịkịrị ihe dị etu a na imechighị shọpụ mgbe ị kwesịrị imechi ya etiwe gị ka anụ ọhịa. Ihe a niile bụ ụmụ ihe ndị ahịa nwere etu ha si maka ịbata n'ahịa ọbụla e nwere ndị a na-akpọ ndị task force ndị union ịrute ebe ahụ ọ bụrụ na ịkpọchighị shọpụ ọ bụghị ya ka a ga-eji tigbuo ihe a ga-eme bụ enyere ya aka kpochie ya nakwa agha ụtọ ya na-eso. Anyị nọ n'ahịa ndị ọzọ na anyị na-amara etu ha si eme mana ịkpọpụta ha na ndị soja si ha bịa ichekọrịtawa ihe ndị uwe ojii ma ọ bụ ndị mmadụ kwesịrị imere onwe ha mara na nsogbu dị. Anyị gaa n'elu ya bụrụ na ị chọrọ ịgụtakwa ihe gbasara akụkọ a gaa na Daily Nigerian Paper ị ga-agụta ya nke ọma. Akụkọ ọzọ dịka ibe ebe a wee sị again gunmen kill 2 policemen Asaba in Imo. O nwere akụkọ anyị na-agụ ụnyaahụ ewe na-akọwa na ndị gunmen na ndị omekome na ha gara gbuo a traditional ruler n'Imo steeti. Ewepụtakwa taa wee na-anụkwa na the same gunmen agakwana gbuo ndị uwe ojii mmadụ abụọ ndị kwụ n'ụzọ wee na-eche nche ma ndị ọzọ na-agafe agafe. Nwaanyị na-ajụzi ka ezi ihe na-eme n'Imo steeti a. Ọ bụghị tata ka o biri ịma na Imo steeti abụrụ na chibụọ anụ ọzọ mana ihe a na-ama ha bụ maka ya bụ ihe ịjụọ ndị uwe ojii asịghị nọ ndị IPOB na ndị ESN ịjụọ ndị nke a asịghị nọ ọnụ gọọmenti enweghịzi onye marụ ihe na-emenụ. Ndị nke anyị tinyekwana chi nwaanyị amaghị m ka ọ na ya bụ ihe anyị n'ụlọ maazị gọvanọ ọ bụrụ na ọ nyere ị ka na ịhapụ ịpụta na ịzọ ọchịchị nke anyị zọrọ kịta maka na kamgbe ị banyere ka ọ nọzi dị ka a ga-asị na agbanyere ya mmanụ ọkụ na ogbugbu bịaziri ka nkụ n'Imo steeti. Ndị Imo ha na-ewe iwe na
gọvanọ pụtara echi ha ọ bụghị ndị ihe gbasara ndị Imo a na-ewe iwe na gịnị ha na-ebu egbe kama na ndị a bụ ndị nchekwa na ndị ọchịchị anyị ya bụ ihe ka ọ dị nke ọka gbara agharị dịka a hụrụ dị ochinyuru n'elu maka na ihe tụrụ m n'anya bụ na ọ na kedu aha ebe Mbaise na Mbaise enwetago m akụkọ Mbaise anụnwa ọ bụrụ ụsọ Mbaise ikekwa ọ bụrụ na e nwere etu ya bụ ndị omekome si na-aga imepe branch na Mbaise maka na e nwere mpaghara a na-ada aga n'Ọlụ e nwere mpaghara a na-ada aga n'ọtụtụ ebe dị iche iche n'Imo steeti mana e nwere gọvanọ nọkwa ebe ahụ a na-enwekwa sekuriti vootu a na-erikwa nteri mosi na ji ike eme ka e nwee chekwa obodo ihe mbụ gọvanọ kwesịrị ime Hope Uzodimma ihe mbụ ị kwesịrị imere ndị Imo steeti bụ ime ka nchekwa zuru oke dị n'obodo Imo ọ bụ na imena ihe ma a na-eda na ihe ọbụla ọzọ ị na-eme nke ahụ bụ akụkọ Mike Ejeagha nke a wee bụrụ eziokwu maka na mmadụ dị ndụ ewe mara ihe ọzọ ga-esozi ya ka anyị gaa n'ihu akụkọ ọzọ dị ebe a wee sị reactions as church in Abia cancels wedding over pregnant bride nke a wee bụrụ Assemblies of God Church dị na Abia steeti ka ha na-ekwu na ha kagburu alụmdi na nwunye dị n'etiti nwoke na nwaanyị maka na ha sị na nwunye ya dị ime ajụjụ anyị ga-ajụ bụ ya bụ onye gawara ịgba akwụkwọ mara na enwere etu ya si na-aga ije abalị ọ makwara iwu ndị ụka tupu ata ndị ụka ụta ọ makwara iwu ndị ụka maka na mgbe ụfọdụ ọ na-abụ n'ihi na ego aghọ na ha agụrụ m ebe akwụkwọ na Aba ka o mere agụrụ m ya a na-asị na ndị ezinụlọ na ndị agbata obi na-asị ụkọchukwu ya biko ya gbaa na ha akwụkwọ maka na ha emefuo n'ọtụtụ ego kpọọ ọtụtụ ndị mmadụ mba ihe a bụ iwu ndị ụka ọ bụgoro na ọ bụghị iwu Chineke maka nke mbụ bụ na m ga-ajụgodo mgbe ị gara mechaa agbamnkwụ gbaa nkwụ oge ahụ kwa nwa kwenyere na ịnọ na nwaanyị nke ọzọ bụ ngọzi ndị ụka ya bụ ọ bụrụ na ị bịa ha Chineke amasị na ị na-akwa iko maka na ịnọ na nwaanyị ya bụ ọ bụrụ na ị na-aga na ya bụ ị na-aga gị na ị ga na-aga emetụrụ ya bụ ihe aka ngwugwu a ga-ata atọ na ị ga na-emetụrụ ị kwesịrị ịma na a ga-ejide gị maka na ebe ahụ n'ụbọchị ahụ ka a nọ wee tinye ka eme test ka a mara ka nwaanyị ọ dị ime etu a ka ndị Assemblies si eme n'ebe ha kwadoro na-eme ya ọfụma dịka iwu ha si kwuo ozugbo e wepụtara sị na nwunye gị dị ime ịmana na ị nọ na nsogbu ya mere ị gara na-eri oriri ị ga na-eri oriri na-emegharị ụmụ ihe a ya bụ ngwugwu ị ga-ata atọ na-akpapụ ya akpapụ ife unu na kpọrọkpọta agbana n'ihu ehi ya ma mmasị ndị ụlọ ụka chenji iwu ha kama na ọ bụrụ na ọ dịghị gị mma ị gbanwee gaa ụlọ ụka anụrụ m na emechakwara weta ụlọ ụka ọzọ gara gbaa ha akwụkwọ ya bụ na ihe ndị na-eri ka ndị na-asụ eziokwu a sị onye mara ihe ga-ese okwu ya eme na ya nke a bụrụ eziokwu ịmara na iwu ndị gị na ha nọdebe adịghị gị mma ị nwere ike ịgbanwe ije ebe ọzọ maka na ọ bụrụ na ị daa iwu onye dara iwu ga-enweta ntaramahụhụ ya na-eso daalụ ka anyị gaa n'elu ya bụrụ na ị chọrọ ịgụtakwu ihe gbasara akụkọ a ọ dị n'akwụkwọ Punch n'akwụkwọ Sun ise ije gụta ya nke ọma akụkọ ọzọ dịka ibe ebe a wee sị injustice to construct narrow gauge rail on the Eastern Corridor nke a wee bụrụ Senator Victor Ume wụ chieftain of the Labour Party and representative Anambra Central Senatorial District na National Assembly na-ekwu nke a ịma na ofu ihe ndị Igbo ji na-etikwanụ bụ kamgbe a nụsịrị ọgụ ya bụ ihe a na-ekwu na-edozie na a ga-eme nke ame nke bụ n'ụsụsọ n'ọnụ enyecha ndị ọzọ nke ndị Igbo abụrụ ọkpụkpụ aka ike aka ka ha ji etiti ọ daarị asịghị hapụ na nsogbu adịghị hapụ na nsogbu enyecha ndị ọzọ ka ị ga-eji si ebe a rụrụ ụzọ ụgbọ oroko gaa na Niger mana ọ dịghị n'ala Igbo achọzi inye ndị Igbo ọ bụrụ nwa nke ọnụ kpapi ka a na-enye ndị Igbo ọ dị mma ya mara nwa Naijiria unu na-eti o nweziri etu o si adara ntị ya ndị Igbo chọkwara ka ebie ọfụma ka onye ọbụla bie n'udo mana ọ na-ejine maka ntaji anya na-eme m na ihe kwesịrị inweta na mama nweta arụcharụ ndị ọzọ nke dị mma agaruo chefuo na ọ bụghị sọsọ ndị Igbo na-agba n'anya bụ ụzọ maka nwa Naijiria ị gasị na onye si Lagos onye si ala ndị Hausa agaghị eje ala Igbo ofu Naijiria ahụ ka bụkwa anya bụ na ihe dị nwaanyị mma
nke a bụ eziokwu. Ka anyị gaa n'iru, ya bụrụ na ị chọrọ ịgụtakwu ihe gbasara akụkọ a, ọ dị na akwụkwọ The Punch. Ọzọ dịka ibe ebe a wee sị, President Lord Governor Mba on ending water scarcity in Enugu. Nke a bụ akụkọ ọma a na-akọrọ Gọvanọ Mba aka nke Enugu steeti na omeke ihe ọma o ji wee mezie ka mmiri na-agba n'Enugu steeti. A na-ekwu na o kwere nkwa mgbe ọ na-abanye ọchịchị na 180 days ya banye na ya ga-eme ka mmiri wee na-agba, o wee bụrụ ihe kwuru ka a na-eme. Nke atọ m iche. Anyị ga-akụrụ Mba aka, anyị ga-akụrụ ya aka wee sị ya ịma na n'ọnọkọ anyị ekwu onye ọtụtụ ugbo si Mba biko ihe ọbụla ga-eme ka mmiri ghara ịgba n'Enugu biko wezuga ya n'akụkụ ime ha na ka mmiri gbaa n'Enugu, maka ọ bụrụ na ị nọ na n'Enugu mana ụlọ nkwari akụ ụlọ họteelụ dị iche iche n'Enugu enwere mgbe ọ ga-abụ ịnọ ọ kachasị mbọsị Mọnde ịnọrọ ebe ahụ mbọsị Mọnde ị nwere ike ọ bụrụ na tanka na-ebutere ha mmiri abịa n'oge abịa n'ihi mgbe aka na-emesi site atụmike ị nwere ike ịma asa ahụ omego m ọtụtụ ugbo na ịkwụrụ ụgwọ kwụọ ndị mmadụ puku iji anọ ọrụ n'ụtụtụ asịghị na mmiri ji asa ahụ adị ụfọdụ agago akpa pịa wọta were saa ahụ wee bụrụ ụfụ ihe nyere gọvanọ chịchara Enugu steeti bụ gburugburu anyị ji na-akụ ya ọnụ si nwoke m ịdaka kwa ụfụ ihe gbasara Enugu ịdaka na mmiri n'ụdị na Enugu enweghị mmiri afọ asatọ echiri anụrụ m ọ bụ ụdị na anụrụ m nọọ eziokwu na ihe mere bụ na a gara na 9th mile wee rụọ ọwa mmiri ihe na etu esi rụọ ya budatazie ihe n'Enugu bịazie tinye enwere ebe a na-akpọ water bus stop atinyecha taapụ mmiri ọ bụrụ na ị bịa isi ebe ahụ kuru mmiri ịchọzie ka ọ nakwute gị na be gị mara na ị ga na-akwụ ụgwọ ya ị ga-edizi ya ọ ga-adị ka etu a tinyere ọkụ poolu agafetego mana ịchọkwa goro ihe na sebezie na be gị atinyere gị mita ozugbo ị na-akwụ ụgwọ ya bụ na ọ sokwa n'ofu ụzọ gọọmenti si na-eweta ego ya bụ gọvanọ Mba anyị na-asị gị aka bụkwara aka gị onye eto onye anyị gwara akịdị agwọta ọzọ abụ daalụ nna m. Daalụ Gọvanọ Mba, nke a bụ akụkọ ọma. Ya bụrụ na ị chọrọ ịmatakwu ihe gbasara akụkọ a gaa n'akwụkwọ Vanguard jegụta ya nke ọma. Ọzọ dịka ibe ebe a wee sị, Anambra Catholic priest remanded for raping impregnating teenager. Nke a wee bụrụ onye fada nọ na Anambra ka a sị na ọ tụwara nwata nwaanyị na-erubeghị ezi afọ. Anyị gụrụ m ya bụ akụkọ ụta m na-ata bụ enwekwa n'ebe akwụkwọ nsọ sịrị na ọ bụrụ na ịnụhụ nwaanyị na a ga-emepere ụzọ eluigwe. Amaghị m etu ndị fada ama m na unu ga-ebido ịbịa ihe na-ekwu ama mbanye mana akwụkwọ nsọ ekwughị Pọl na-anụghị nwaanyị bụ na o kpebiri na ya ma nnụ nwaanyị maka na Pọl dịka ikuku o kwuru gị ebe a o kwuru gị ebe o kwuru gị ebe ikekwa uche bụ na ịnụrụ nwaanyị bụ inye nsogbu mana etu ụlọ chọọchị sizi bịa mee ya na ụdị na ọ bụrụ na ịchọọ ichi fada na ịma nnụ nwaanyị ịchọọ isi chi sista na ịma nnụ di mbakwa ọkwa mmiri na-agba mmadụ n'ahụ ọkwa mmiri na ọbara na enwere ihe ọ ga-agba eme ma mkpi ifu oke etu ọchaji oyi isi ọ na-eme ọma mmatazi nke bụ nne otu ọbara ahụ dị mmadụ n'ahụ adị m asịkwa na ihe o mere dị mma mana ya bụ nwoke ọzọ bụ na ọ bụrụ na ị chọghọ ọ bụrụ na ichigatara fada ịfụrụ ịma mmenwe maka ụfọdụ n'ime anyị mgbe ahụ anyị na-etonite anyị fụcha ụmụ akwa na ewu na ọkụkọ a na-ebukarị ndị fada ọ na-agụ anyị chifiche ebe ha yi ihe na anyị chee na ịba ha n'ebe ahụ n'iru n'enigwe mana ọ bụrụ na ịbanye ha n'afọ na ịma mmeni ya nwoke m nyefe anụrụ m na ya bụ fada na-enwekwa n'ebe nke a chụrụ ya achụọ ya ọ batazie kịta kpọrọ nwa obere nwata dị mgbe ya bụ nwata dị afọ 14 wee kpọrọ ya na-egwepịa nekwenụ nkịta na-atọ gbanyewara ya n'onu gwepịagide wee tụwazie ya ime nke ọ kpọrọ ya gaa ka nwata mụọ nwa si na ndị a bụ amụọ nwa amaghazi ebe nwata nọ arụrụ a na nke ịmụkwa iwe mbụ na mụ na efuhu kịta ikekwe na m bịara chọọchị nweta ihe mma ịtụ a bịa tụọ ọ na-emere m aka ịtụ a ka o wee gọzie m arụrụ ana biko ọ bụrụ na ichie na fada rukwa mgbe ọ bụrụ na ndị chọọchị ga-agbanwe ọ dịkwa mma ịtụ ahụ mana ọ bụrụ na ha ma mgbanwe
enweghị onye a na-amakwunye ụdọ ya ga-achị fada eziokwu. ya bụ ọ bụrụ na ị mekata ịfụ n'ọnọdụ enwere otu onyi nwoke kwadoburu ichi fada aha ọ gakọtara ihe na wee pụta mgbe ọ pụtara mụ na ya nweghị na-akọ mbọsa nsị nwoke makwe mana ọ bụrụ na ichiri ya bụ fada na ndị sista na ịma nkwụta ndị sista zu ike maka na nke ya ọ pụtaziri ọ sị m na ya nenekwara ya bụ ihe n'ihe ya bụ ha ma nkwe ya bụ ka ọ bụrụ na ichigo biko pụta ọ ka mma ọ bụrụ na o kweghịzi emume ịhapụ maka na ọ dịghị mma dịka anyị si wee kwuo na nke ọzọ ije nọrọ ebe n'ime ndebe iwu ndị gị na ha nọ na nke a adabaghị Igbo bụ Igbo a sị na okenye takata mkpụrụ akwụ wee rụpịa ọnụ ị mara na mbụpụ ihe erugo ọ bụ ebe a ka anyị na-eweta ya n'isi njedebe na nke taa n'ihe omume ka o si mee eji m aka na isonyere anyị wereta oge dị etu a esonyekwara anyị echi mana o nwere ihe ọzọ a sị na onweghị uru ọ bara na achụrụ aja ọ bụrụ na ahụghị udele ịmara na ihe mere be ndị mmụọ onweghị uru ọ bara na anyị na-ewetara gị ihe omume ka o si mee mgbe ọ bụrụ na ị naghị esonyere anyị ya bụ biri anyị aka ịhụnanya tinye ozi na ngalaba ozi kesaa ozi ya ma sonyebere Ogwumba telivishọn dịka ị na-eme nke a ihe ọma ga-agba mgbọrọgwụ n'ime ndụ gị aha mbụ Emilia Onyinyechi Nwankwo kpọọ m Adaọlaedo daalụ maka ịnọnyere anyị taa kedu ọha na eze n'aka anyị ọ dị mma Igbo bụ Igbo ka emesịa ka emesịa